cornflakes ebe a ka itinyere m n'ime efere a. Mama chọrọ cornflakes. I want hamburger. Mama, ska mamma hjälpa dig att putta cornflakes? Mamma, sista med cornflakes. Mamma. Keyo. Keyo Badugo. Spider. Ni bebe. Oi. Na cornflakes. Igbo ndị ọma, ụtụtụ ọma nọ n'ala nsikwa ọfụma. Letetesigo. Taa ka Adugo na-eme afọ 6. Achọkwana m iyi ya obele egwu. Ya ncha ime bụ na achọ m iwere ụchụcha. Achọ m ikpolo ụchụcha ndị a. Ọ ka m ewetakwu mkpolo ha. Ntinyela ya n'ime cornflakes. Tinye ya n'ime ebe a. Ka mmanya ọ ya eme. Ụmụazị a na-atụ ụmụ ihe ndị anụwa ụjọ. O ruo oge sọma iji nwa anwa fepeta n'ụlọ ụdị mkpu ha na-eti, ụdị ọsọ ha na-agba. Amaghịzị m ma ha fụ ebe nke bụ ijiji nọ bụ na Naịjirịa, ma m ihe ha ya eme. So emere kịta m ga-ekporo ụchụcha anụwa tinyere ya n'ime ebe a. Ebe a ka anyị na-etinye bụ cornflakes, mana m ebulu nke azụ. Ebe nsogbu ya ha adị bụ ọsị na ọ chọrọ ịṅụ cornflakes. Mana m ejisi ike rọli anya. Ifugokwa ayata ejide m nwa m nke obele tetena. Kam. Bịa. Ikenego mama. Ya bịa. Chinaye finance akwụkwọ ka anyị na-chekwado. So ka m jiri nwayọọ na-ekwu ma bidokwa ebido ka anyị ga-aka ije malụ ka o ya esi wee dị ka mma ka ochie ahụ ọ na-eto nwa m etokwana. Adugo ọtụtụ ọma ile akwụkwọ ọfụma. Imekwa n'afọ 6 taa. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Adugo. Happy birthday to you. Nwa m agọzikwa nga ọzọ taa. Ya adịrị gị na mma ụtụtụ, ehihie, abalị. Ihe eto n'egwu na amamihe nke Chukwu na nsọpụrụ nke nne na nna. Ihe eto bụrụ onye isi. Ụwa ya na-akọ akụkọ ọma maka gị. Gwa Bineku njesezi Emeka. Emi Bobo ọkwa onye na-anakpu bulu toys nke onye na-anakpu. Chukwuemeka, Nneka, Mami. Ngwa Binienu na chief one Binienu ka anyị je kwado school. Now it's similar to stop.
want to eat this bread with salt. I want to eat oh, she broke his here. Look how I took about this smash. It's gonna be something. Chinonya. I will conference. What a conference. I'm a kid here in Nimefera. I want a conference. I want hamburger. Mamma, ska mamma hjälpa dig att putta kaffe? Mamma ska spela kaffe. Mamma. Kayo. Kayo Badugo. Spider. Ni bebe. Oi. My conference. Oh my God. Why you tell us spider in a conference? Oh. It's also. Mama skoja bora. Okay? Sorry. Adam. Sorry. Mommy. Don't Mama skoja is a prank. Okay? Ay. Sorry. Oh my goodness. I caught you. The face boy that I complain.